afụlụ m di m na UK ebe m bịara ịgụ akwụkwọ. Abịala m ime nọọsịn. Nyanwa bịakwa ịgụ akwụkwọ nke ghọtago. So ka anyị na-agụ akwụkwọ anyị wee sị na anyị ga-anụ onwe anyị. Ịmagonu. Anyị wee sị ka anyị try ya luck. From there anyị na-abọ bido kwụba. From ikwu nya dị ime o. Nya wee mụọ nwa. Ịmagonu that na ọ bụrụ na ị nwere akwụkwọ na nwa ga-enwere akwụkwọ n'obodo afọ kwịghọta na. So nya wee jụbakwa ya wee sị ya ọdụkwashọ na ọ ga-anụ ya ọsi nya wee sị anya kpọọ ndị befa ka eje mee ego ọsị ya na ọ bara ụlọ nya chere ọ bụrụ na ya finish eke kafanja niile naba ya nalụzi eke mee gie na ọ bara ụlọ ka eje mebe ego ebefa nọrọ ebefa na-akwado ọnịna. Nya wee buli ụzọ gosi akwụkwọ na mba afọ na ya adụghị ime nwa nke abụọ. So nya wee sị ya ka anaba n'ọbara ụlọ ịnọ na-echie maka ya nwa ọ fọrọ ihe dịka 3 months ka ọ round up. Dị ụtọ na ego ga-afịa ha arụ ọkwa ịghọtago nya sị ya ka abụla ụzọ kpọrọ ụmụaka ịmagoro kpọrọ ofu nwa afọ plus afọ ime ka anaba o mesizie ka ọ nataba okwelụ sị m nna ọkwana ya. Nya wee nalụ ọsị anya nabagodu be nna nyanwa na o nwee ka ọ dị kpọrọ ofu nwa afọ dukwa ime naba befa n'ebe emere gie. Nya wee kwelụ wee nalụ onye na mami ya wee nọlụ mami ya na-atị ya o. So within 6 months ya na mami ya bido nwebe nsogbu maka na ya nwetara ọlụ na Naija na-alụzi ọlụ mami ya na-efilizi ka ya fidibezie the whole family na ekwere ịmagolo ọfịaba ha arụ. Ya wee gwa die si ya na ya ga-eje ka achọta ụlọ ka ya na ụmụaka bili ebe afọ mgbe ọbụla o ji nata ka eje mee gie. Ọ wee kwalụ ya wee pụọ wee jee chọta ụlọ ya na ụmụaka na-abụọ bili ya na-alụ ọlụ o. Ọ sị m nne o after 3 months di egosila akwụkwọ ka ekwenụ gị ọ sị na ya na-abịa na ọ fọlụ nke nwa na ọ fọlụ nke nwa ha ya echekwalụ. Ọ sị m ka aka na-ekwu 6 months 2 years 3 years 4 years. Ọ sị m na ife ka agụgide na ife anọ kịta na-eche this man bụ gịnị getting to 10 years ya fọrọ ya. Sị m nne ka a na-akọlụ m ife a n'ike agwụghị bikos na-enwetago enyi nwoke ya na ya na-abụ na-akwụ sensele bikos na ya cheketeziri ike kwụrụ ọtọ gwa ya. Ọ sị m nne na o wee bọsị this man send ya tiket nya nwa na ụmụaka na mami ya na nwanne ya nwoke jee n'airport kwụrụ na-echie until flight ha land ya na di ya nọrọ n'ime ya. After 2 weeks o dekweli leta na ya do sorry na si ife a na-anụ bụ sorry till 7 years. Ya wee sị mba n'ife a bụrụ ife a ga-eme ya dizela ka decide ya na ya chọrọzi ịma o ọ natala ọ natago o na ya just move on na-etake care of ụmụ ya o. Afọ ịghọtago. Ọ sị m mana nwanne ya nwoke ka na-abịa o maka na nwoke na-abọ gị amụrụ. Afọ ịghọta na ọ sị m mana ife a ji wee wepụtara anyị akụkọ bụ kịta na di ya anatabekwe o ọ ka nọkwa UK o. O kwerekwa agwụ ya zi ya enitene no imagolu eni adosari nke nwa ya asịkwa ka ya chọta ọlụ ka maize ka ele ha wee ka mee nna ka n'ibie na ife ya ji wee wetara anyị akụkọ ọkịta bụ na the man zitere ndị be ha wee sị ndị be ha ka fabia mee gie na obugodo ụzọ delie na leta sị ya eni a ga-agwa ndị be fa ka fabia mezie gie n'ọnịdị na ọ na-echie. Ya wee sị ya from na ị na-abịa o Tony na-abịa tell how many years now iwe ya ezite ndị bụ ụlọ ka abịa mee ego. Ya wee sị ya mba na ya chọrọ ndị be ha wee na-agba nje bịa na-ayị asị ya ka fa bịa mee gie ka ọ dị shọ ka ọ gara ị na-echezi na ama nne ya ma ọ na-agbarapụ gị ma ọ na-eme nke a ma ọ na-eme nke nna ya wee jụ maka na ndị be fa sị na ụmụ nwoke na-abụ ọnya mụrụ ka fa na target na ife fa chọọ ka fa bịa mee ego ka wee gbanyezie efe license ka wee nọlụ na ya na-echie ịghọta. Ya wee si die na ya nwere enyi nwoke ya na ya na-agba na-akwụ na ya dị echezie. Ọ sị ya na nsogbu adọrọ na-amị aṅụlị ya iyi na sinsi afọ na o nwere nwaanyị anya na ya na-abọ n'ogolo not just ka abịa mee gie. Ya wee si mba agbakọ na-ahị ya kwa mbọsị ọ na-ede leta ya sị ya na ya chọrọzi ọ sị mma stil a na-ahị ya. Ya wee sị ka amala ife ndị mmadụ lụ ọ bụlụ gị ị ga-ekwe ka abịa mee ego gị regardless na ọ na-esendi ego na ọbọsị sọli o sendi ya bọsị asọrị ya maka na o ji account number ya na ya nọgide maybe once in 2 months ya afụ ego na account ya once in few months
nyafe ego maka na ya na-alụ ọlụ na ya na-eme ọfụma. Ike gwụrụ. Amarọbụ ka nwoke kwele gị nkwa face to face, oke pụrụ ya bụ nkwa ga-esizizie ụmụnne efe abịakwe gị nkwa ọ dịghị ka fa ga-ekipie. Amụrụ m but bọọlụ dị na nkada gị since na isi dị move go on. Ọ maghị still si gị no problem na ya ga-abịa mee ego gị. Ịjụkwa bụ si gị na ụmụaka na-abụọ ka ọ na-abịalụ. So if you feel like giving them, then go ahead. Then if you feel like not, then December. Etele ugbo etele ose n'ụkwụ gị ka ọ dị. Mana unu eji n'ife nkwu wee judge. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this lady aka iji ma ife ọ ga-eme. Ma nyekwazalụ m aka tụsa ozi a ka ụlọ ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.